Gịnị bụ ọdịnala? Odinala is the philosophy or the universal blueprint that bettered every other spirituality or religion on earth. And having said this, Odinala is the way, the truth, and the life. And why do I say so? Before we go further, I would like us to demystify the etymology of the word Odinala. Like I said earlier, for you to understand the epistemology, you must get yourself acquainted with etymology. Epistemology means knowledge. Etymology means the root word. Now, the word Odinala is a compound word gotten from the combination of two words, Ode and Nane. The word Ode means that which is into establishment or existence. Ana means the earth. Then the Ane there is actually a prefix that brings both of them together. That Ane means in. Now, going further, why is Odinala the way, the truth, and the life? Odinala is the ancestral Igbo worldview that embodies the natural law, spiritual science, moral code, and cosmic order established by Chiuku, the creator, and which is rooted in the land. It is that holistic system that governs life, relationship, and the interaction between man and the divine. So having said this, Odinala is that philosophy, that universal philosophy that bettered every other spirituality on earth. Igbu mmadụ abụrụ Odinala. Igwu ọgwụ ego abụrụ Odinala. Every spirituality you see on earth, every religion on earth abides with the law of Odinala, because the law of Odinala is about the natural law. Ebe anyị na-asọ nsọ. Onye gburu mmadụ mere ajọ ibe. Onye ilu nwanne mere ajọ ibe. Onye ilu nne mere ajọ ibe. Nna ilu nwa ya mere ajọ ibe. Ibe niile anyị na-asọ nsọ bụ ebe ọdịnala na-akọwala anyị. It is the law that governs our existence on earth. Ma ị bụ onye ụka o, ma ị bụ onye amụọkụ o, ma ị bụ onye ịka nka o, ma ị bụ Buddhist o, ma Hinduism ka ị na-emekwa o, or Hinduism ka ị na-emekwa o, all this spirituality you see, all of them abides to the principle of Odinala. Because the principle of Odinala is about the principle of what? The natural law. In 340 BC, Aristotle, after studying Odinala in Kemet, made an attempt in defining it. He called it the Nicomachean Ethics. Now, when you explore that Nicomachean Ethics, it's up with and Nicomachean Ethics is about what? The natural world law. When you give, when you receive. Ike ezigbo mkpụrụ, inweta ezigbo mkpụrụ. Ịgba bọọlụ na-arụ aja, aja etelu gị azụ. Ime aja ive tata, iwola aja ive echi. Ime ezigbo ive tata, iwola ezigbo ive echi. So Odinala by divine ordinance is that philosophy that checkmates our activity here on earth. The law of karma, the law of give and take, all these laws you see on earth, whether the dogmatic theologies we have in church, if any na-akụzila n'ụlọ ụka, if any na-akụzila n'ụlọ mmụọ, all of them are the subset of Odinala. Odinala is the superset. Ozemene Nwansugbe, my ancestor, wele ego ọgụrụ, wee sị, na Chukwu ekesigo ụwa, lọwọ nuki wee gbachi ụwa, wee sị n'ibe emete na ndụ na ọ ga-abụ ya n'anya. Onya bụ Odinala. Odinala bụ that philosophy that checkmates us. It rewards good for goodness. It rewards evil for evil. Onye kụlụ eloma ga-awụta oloma. Onye kụlụ ụdala ga-awụta ụdala. Onye bụ na ndị mmadụ na-agbala Odinala ọsọ.
ife onye na-eme ezigbo ọdịnala na ọ bụ ọzụkwu nke unu na-eme kịta abụ aberration, ọ bụrụ ya ọ na-akwụba aka ọtọ maka na ọ mara this life when you give, when you receive. So ọdịnala is beyond a religion. It is a philosophy. It is a universal blueprint that doesn't give a damn about your religious affiliation. All of us in this earth are answerable to ọdịnala, knowingly and unknowingly. Ị na-eje ụka na ị na-akwụba aka gị ọtọ, ị na-egbu mmadụ, ị na-eme ajọ ife, ị na-eme ife anị na-asọ nsọ, ị bụ onye ọdịnala. Anụ mbọsị anyị ya akasị wee zeresi ụwa wee pụọ wee banye n'edite. Ife ga-eji wee baa anyị ikpe. Ife ga-edita n'ihi na ife anyị ga-abụ our fate begin the law of ọdịnala. So ibulu anyị na-ege m ntị taa mee nwa, achọrọ m ka ịghọta na ọdịnala bụ ụzọ udo na eziokwu. Ọ ụzọ ndị gboo tọbala anyị, our ancestral Igbo world view that embodies the natural law, the spiritual science and the moral code, and even the cosmic order. All that blueprint na-agbazila anyị emekwana nke a bụkwa ajọ ife, emekwana nke a bụkwa ajọ ife, bekwa nke a bụ ụzọ, isoro ụzọ nke a n'ịdị osote ezigbo ụzọ, isoro nke ịdị osote ajọ ụzọ. Ọ ife ọdịnala na-akọwala anyị. Ibu obu ego abụrụ ọdịnala, iji mmadụ wee mee ọka ite abụrụ ọdịnala, ife ọbụla that spills blood of human abụrụ ọdịnala, because igbu mmadụ bụ alụ ka ọ bụ n'ala Igbo, and ọ bụla gburu mmadụ ga-efesi capital punishment. So ibulu anyị na-ege m ntị, achọrọ m ka ịma that na ọdịnala is actually that unwritten constitution that governs our world, omenala. Omenala ọbụla anyị na-eme taa mee nwa that doesn't abide to the principle of ọdịnala abụrụ ya bụ omenala. Afa mbụ Nnamdi Zoilo Manichebe, abụ m onye Nnamdi Nomambala. Daalụ.